Some example ka na-enye unu. Nwere ike na-anya na-enwe nwere n'ife na-eme gị, ogene na-eme gị, ogene, what is it? Enwe all sign ka ọ bụ. Enwe ife na-anaghị ife. Akwụna ghọtara ya. So many things fa nwere ike imebi gị. Mmụọ eh? Ọ dị alụfe izi imebi imebili gị ife. Enwere ike mezi ịma ntụnwe ime gị nwaanyị. Esi a a ije ụlọ ọgwụ nwere nwoke nwere nwaanyị mana ịma ntụnwe ime. Afọ maka fa ga-esi mebi ya nọ. Ọ dị izi imebi. Ọ dị izi. Gị na nwoke gị na nwe gị gị na nwoke nọkasịa ọkasị enweghị ife nwere ike ịbịa bịa bịa metụ ya aka ịma mma na ife anwa banye gị na n'ọghọgo mmiri nwere ife ọ ga-amakpu nwa. They can do that easily. Just na fa bịa n'abalị metụ ya aka ma ọ bụ fa aghasa anya ọ ghọzie mmiri ma ọzọ ndị na-enwe mmekọ na nlọ. That one can cast ọ ghọsa anya ife anwa agbanye nwoke gbanye na alụ ọmakpụzi nwa bụrụ mmiri.